Iwo ndị mana ege m ntị ekenekwa m ọnụ so biko o nwere short video nchọkwu nene na nego no video anụ mba George wannan biko nu onye isi ụtụtụ ọma o ka mere biko kwụsịgodu ọ dịghọ mma ndị ya na-eme biko ka kwụsịgodu o chere biko na o nwere ya ka iji wee bịara ebe a ka ihe na-eme biko n'ọwa imezi na ihe na-eme n'ọwa imezi bụ na anyị amaghị ọ bụghị ihe anyị maara gakọ biko ọ bụghị ihe anyị maara gakọ anyị gbakọ ọsọ egbe dakọba anyị amaghị ndị gbakọ egbe ndị amị juru be anyị akpụghị ụfọdụ ndị be anyị amaghị ihe anyị mere si na ọ nwere ndị n'ọba anyị ha chọkọ anyị amaghị ndị ha chọkọ oho ya hụrụ n'ọba anyị kịtakwa ụmụ na anyị okay since how many days now nke bido gbawa ọsọ since Friday bụ bido gbawa ọsọ bido gbawa ọsọ ndị ebe unu m na-agbaje na ogwugwe nke anyị maara anyị gbajeko so ma mmiri nwa niile zo n'abalị amara unu ihu enyi n'ime ọhịa bụ unu nọ n'ime ọhịa bụ anyị radịkọ since Friday ma nwatakịrị nwa obere nwa ngwa ndị a ga-achọrọ unu ihe mgbe anyị fụhụkwara ka anyị ka express anyị ama na ọwa ndị anyị ka ayọta ihe ori ka amara ihe mere ka achọrọ unu ihe gọọmenti ga-anị nke wee ka ihe ya ekwu maka gọọmenti ka ị ga-agwa gọọmenti Enugu steeti ka amara ihe ọ ga-eme n'ihe ha biko ha gbatara ya ọsọ enyemaka ndị ebe ime ị na-agbaje na owo nke mmarụ mgbadeko owo nke mmarụ mgbadeko na agadi nwanyị owokwa ebe mmarụ na-agbaje 4 days now since how many long ka ibido gbawa ọsọ now since 4 days anọghị m n'ụlọ ebe a na-aja ala ha na-edo amaọdụ m ebe m na-eje gọọmenti jeka nna ya aka biko a ga-ama ihe mere nne m a ga-ama ihe mere ya ka gọọmenti ekere ndị ọwa aka onwekwanye mmara anyị mere aka ekere anyị aka anyị na-agba ọsọ everyday ka ebe ndị ọzọ ahụ mgbajekwanụ nọ aha gbafa ma ọ ma ebe ha gbachere ha ga na ụfọdụ nọ n'ihe a ụfọdụ nọ n'akụrịbụ ndị mandere anyị ụya ebe anyị na-agba ọsọ n'abalị onwe ebe anyị mara anyị gbajekọ anyị ama ihe mere gọọmenti ga-atị gị ọnụ ụgbọ ha thank you ị na-esigo ya bụ short video ahụ ya bụ ihe mere na ọwa imezi na Enugu steeti ha na-akọwa according to them na enwere ndị invade ha because as of time of feeling this report enwebe any too much breaking news about it ụfọdụ na-akọwa na ndị amị ụfọdụ na-asị na ndị amị na ESN na clash ụfọdụ na-asị na ndị ESN na-agba egbe so na maazị nke a na-aya ya mana this is what boils me back to what we have been saying over the last 2 weeks or 3 weeks or in the last 1 month. Ndị amịchala na Igbo anyị mmadụ ama nnọrọbi wakpu ya gịnị ka ị na-achọ enwere ndị ejide bụ egbe bata na Igbo anyị enwere ndị ejide n'Enugu steeti ka ha na-atọrọ mmadụ ọwa imezi wee peaceful community n'ọrụ onwe ha you actually me myself this is the first time na anụ dị afa mụnwa mana enwere ọha imeji enwere ebe another so many places na Enugu state mana why always go the peaceful places enwe why of those peaceful places of all people and kedu ihe gọọmenti na-eme a na-akọwa na kemgbe mkpụrụ abalị ịnọ ụfọdụ na-asị ịtọ ụfọdụ na according to the video ụfọdụ agbawago ọsọ tupu ndị ọzọ agbawa maka na-asị nọ mgbe onye ji tete bụ ọtụtụ ya ị na-ajụzi onwe gị sị kedu ihe a na-azọ mgbe ọbụla ndị amị a na-achọ obere ihe ya eji wee wakpụọ n'Igbo asị na-enwe conflict somewhere obere ihe mago ịfọrọ gị na-anyị na-ajụ onwe gị what is the primary purpose of these people enwere ihe ndị Igbo anyị mere ha nekwa obodo ugwu Hausa udo na-adịbeghị for the last God knows when nwụrụ mgbe nwụrụ one last ya anọkata nọ na ugwu Hausa nwere udo mana a state like Anambra state was once declared the most peaceful state during the time of Peter Obi mgbe Peter Obi na-achị Anambra state
It declared Anambra State the most safest and peaceful state according to the IG na Inspector General of Police of Anambra State mgbe ahụ bụrụ onye ugwu fọdụ amata ọbụkwa onye Yoruba. Onye nwa Bambia sị na Anambra State the more peaceful mgbe ahụ maka na gịnị mere Peter Obi entered bata ọchịchị partner with the local vigilantes ka e wee mee gịnị wee kpuchichaa ma zachasịa. Kita, what has Peter Mba been doing for the people of Enugu State since Odigolo? Smart school one olo. Mmiri nwa na-enwe enye time anya agbapụ olo. Ụzọ nwa na ya alụ no quality road. Smart school nwa na alụ ụfọdụ na-adakasị. Enugu State nwa na-ewepụta an average farmer nọ na this community kita a na-agbakpọ okpokpo anụnwa kita ọ ya banwe Enugu nwa na-ekwu okwu ya. Akwa the government of the rich for the rich and by the rich. So actually ka eme ihe like this community kita, this community enwere ụzọ. Does it mean that they nwere local government chairman na represent that place? Anọkọtakwana ofe ajị ihe si kwuo na bụ ihe bụ ajị ihe. Ewuru mgbe ọbụla onye kwuo okwu na na-achọ onye unu ya akpọrọ kpochie ka wee mechie ka ada ekwuzi na nka kwuzo unu emeli ihe dị mma ewe na-asụ unu emetere ya. Mmapụta kịta welu microphone a dosi ebe a na-ekwu okwu echi nso na microphone adịghị dị walụ ụwa niile na-afụ na microphone dị ya. Jukena no nwu na ajụjụ biko. As a governor of a state, you are responsible for the life and property of your citizens in your state. Because you are the first citizen of that state. Before akpọbazie ndị ọzọ, because tupu ị na-akpọ Tinubu ndị nwe obodo ya akpọga afa. And ịmasị m ọ bụrụ ndị amị na-agba gwogwogwo akịta, ịmasị m na ndị amị nọkọta nnọọ bypass ya law, bypass ya order, invade your state without you not knowing something about it. Mgbe agba lokito gate during ensas, una ya asị ị chọrọ ikwu na achọrọ ikwu na ndị amị jos nọkọta bịa gba akpọkpọ without order. Mgbe Maazị Nnamdi Kanu na-eje with onye di ya, gịnị ka ọ na-agwa? Who gave the order? Law onye di ya, kedu onye osokwu ya gịnị? Show me the law. So which means there is a law somewhere that mmadụ ya ejidelele aka tupu a na-eme ihe ọbụla a na-eme. A na-ekwu okwu ESN ala ọ bụ na Imo steeti ka a na-ekwu ya asị oke ESN gba akpọkpọ n'Imo steeti asị na enwe ebe ya bụ ịkpọ afa asị na ihe enwe ike asị ka emewe investigation. It can be ESN but something must lead to something. Onye kata na na-anụ ESN gba akpọkpọ na Abia steeti onye na-anụ ESN gba akpọkpọ na Ebonyi steeti. Enwe obodo dị ọ bụ na Enugu steeti ọ bụ na ịdị ka nọ n'Imo Olu Osu na ndị otu ya and I say okay yes na enwe similar issues like that in the past. Mana investigations are ongoing in that place that somebody put a video say that na ndị ESN kwụsị ya n'Olu, I think na Osu community somewhere kwụsị ya mee ya interview ka ha mara onye ọbụla na afụbere ya for a very long time na afụbere ụdị ndị a. They have to stop them along the road na-eme ha interview. That people are busy minding their business na-agala onwe ha. Ọ bụrụ maka gịnị na ha na ndị a nwere nghọta and nkwekọrịta mere ha ji wee nọrọ. So this community in Enugu State a na-asị na ndị amị invade a na-asị na ESN ọnụọbụla isi na mayor there was a gunshot that made people to vacate their homes. So ndị ọsọkwa ya bụrụ the people of Enugu State and their government should be held accountable for it and to put things in place. Ndị mara ama mgbafuzi na their ancestral land and their ancestral homes because now insecurity has become the order of the day. So you are there as a governor, as a local government chairman, as anything to restore order in that community. Ekenekwa amon, Gordon.